Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje na-abata abata, ngwa anyị ji eko agaghị aka anyị, ihe ọbụla anyị tinyere aka ga na-aga nke ọma. Anyị ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonyere ma ọ bụkwa na mmadụ ka eji aka. Ndị Igbo na-ekwu sị na onye nwere mmadụ ka onye nwere ego. Anyị ka nọkwa na nnyocha akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Ebe anyị kwụsịrị bụ oge akpọzuru Chike na Ada aha n'ụlọ ụka. Ha wee ka ụbọchị a ga-agba ya bụ akwụkwọ. Ụbọchị akara aka eruo na ebe niile jupụtara na mmadụ. Ndị ikwu na ibe Chike juru ebe ahụ. Ndị ikwu na ibe Ada nọkwazi ya. Ndị enyi Ada nọ ya. Ndị enyi Chike nọ ya. Ụmụ agbọghọbịa jupụtara ebe niile. Ụfọdụ bịara ịmata ma ọ bụ eziokwu, maka n'ihi na ha chere na ọ bụ ha ka Chike ga-alụ. Ụfọdụ ka obi dị mma, ụfọdụ obi adịghị ha mma. Ada ejiri n'anya mara ndị obi adịghị mma, maka ọ mara na ndị ya na ya chụkọrọ ngwere. Ka ụkọchukwu kara ụka na-aga, o wee jụọ ma o nwere onye ihe nwere ike ikewa mmadụ abụọ. Onye mara ihe nwere ike ikewa ha ya kwuo, mana o nweghị onye kwuru okwu. Ụkọchukwu wee kwuo na site mgbe ahụ wee gawa, na onye ọbụla mechie ọnụ ya ruo mgbe ebighị ebi. Ha niile wee kwe amen. Ka ụkọchukwu na-aga n'iru, o kwukwazịrị na onye ọbụla Chukwu jikọrọ ọnụ na mmadụ enweghị ike ikewa ya. Ha kwukwazịrị amen. Otu onye ara nọ n'akụkụ ụlọ ụka ahụ wee tie mkpu wee kwuo wee sị, ma ọ bụrụ na ha abụọ ejighị aka ha wee kewaa onwe ha. Ndị be anyị, aga m akwụsị ebe a. Ka ya bụ ọhịa dịka ọ bụ na enwe amaghị ya, biko sonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko pịara m aka na chia bọtịn, tụsara m ozi a ka ọ dị oge ọzọ. Ndeewonu.